Ibe a na-aga gị na mmadụ na-emekodo ibe ị na-eme ibe sọgụ ịghọtago esi n'enu isi n'ana esi n'ana isi n'enu ị nara echele onye a ibe ị na-ekwudobe bụ na ọ ga-aghọta oge ọbụla a na-aghọta gị oge ọbụla a na-aghọta gị wee sị ka m jụọ ọ dịghị mkpa maka ọ bụrụ na ọ dịghị mkpa otu isi eklem na onye ahụ dịghị mkpa ịma na ị ga na-echekwu ya ịma na ị ga na-eme ibe ịsọpozu ime ka ọ wee nọrọ asị ibe dịghị mkpa asị onye dịghị mkpa ọ bụrụ ibe ị na-etriti ya anyhow ịbịa na-eme ibe sọgụ ebe imezi ọgbachakọcha gị n'ọnụ na ọ ga-aghọta ka ọ ga-esi ghọta how many times ka ọ ga-aghọta gị ọrụ mmadụ ka ọ bụ maka ibe m ji ekwuru bụ mbọsị ọ afọ eme nke ya ọ na-aba asụkọ mbọsị ọ ga-eme explode ị ga-adị surprise ọkwa ka uche gị dị ya